Hello, my people. This is Anigo TV. I want to ask this question: are they speaking English in Lagos? Because someone even about since this boy and all the videos one they release everywhere and Yoruba capital so na so. Bundebefa onye chọọ ime obi Yoruba artist nke apụta Yoruba onye nke apụta onye ọbụla na they are speaking language Yoruba language and they are proud of it. Nna ịma na ọ bụrụ anyị na anụ anyị bụ ndị Igbo afọ mmụwa ị ga mee ma agwasị odumeje ana m ajụ a na-asụkwa Igbo na Lagos because ọnụ nwe ofufe mmadụ gwa m sị m na Yorubas they are proud of their language. That's why their language is going viral. O nwere something Mr. Sabinus kwu na one show nwa ya nwoke bụ Ndụkasị na mmadụ welu Yoruba language mee comedy skit postuo, another person welu Igbo language mee skit postuo, na nke a asụ Yoruba na aka aga viral karịa nke asụ Igbo. Fena gwa gị life ọ Sabinus kwuru ya. Watch this video now. I was with somebody day before yesterday. I was telling him something. Man, I know verse I won't talk. I'm here. If you observe, person feel they use Yoruba dialects, they do comedy, speak Yoruba from the starting to the end. The video go sell past person where they use Igbo. Are they lying? Pure truth. Why? Our people just feel say, ain't funny, leave am. No, that little support, now what we need. Now God save me. Enugu ya and ife okwu na abụ confirm truth ọ na-agosi wee dị Yorubas they are proud of their language. Onye Igbo ka ọ ga-abụ ịnọdị n'ọfịs onye Igbo afụ nwanne ka ọ na-abịa maka na onye Igbo and ịfụ na onye oge na-abata na ọ na-asụ Igbo before na-abata na that office ọtọ ọnụ asụba Oyibo. Some people bụ onye Igbo ga-afụ nwanne ọtọ ọnụ asụba Yoruba. Ị na-afụ na onye anụ nwere inenegodi ya na onye abụ onye Igbo ọ na-asụ Yoruba. Ha! Anyị na-eme onwe anyị nwanza na-ele aka na-ele ọkpa ọsị anya na-echa mmanụ na-eme. This country nọ na ya na-akpọ Malay ịda iwu n'obodo a wee buru gị wee ruo na court. Malay language ka a ga-eji wee kpe gị ikpe nwere ị ga-asụrụ gị Oyibo. Malay language ọ bụla a ga-atụ gị nga 10 years Malay language ka a ga-eji wee sụrụ gị ya tụọ gị nga 10 years. Ọ bụla a ga-atụ gị nga 5 years 6 months 4 days 5 days their language ka eji wee sụ everything. A na-ajụ gị ajụjụ Malay language ka eji wee na-ajụ gị ajụjụ. Achọ dị mma na na-anụ dị Oyibo asị m dị achọ dị mma na na-anụ dị language na ọ na-edere anụ. Ọ bụ na idizi lucky wezie lawyer fasụzie lawyer akọwalụ gị ife ekwu dịkwa na ị nwere lawyer achọrọ ịma ife afọ dị language ya ka fa gara asụ fasụsịa ịgba ikpuo gị n'ime nga ị nara kirikiri ma agwa sende nwa ifu na fa dị proud of their language fa chọ ka their language last ya forever. Mana anyị bụ Igbo anyị achọrọ ka Igbo language last ya. Onye kpata anyị ji afị ya asị na onye ọrụ na-asụ Igbo ejere akwụkwọ. Ana m afụcha ọtụtụ people onye na-asụ Igbo asị na ijere akwụkwọ. Language anyị na-asị na mmadụ amara asụ Oyibo na mmadụ asụrụ asụ Oyibo. Ịkpọta onye England ọ ya asụnwu Igbo ọfụma ọ ya asụnwu Igbo ọfụma. Ife na gwa gị eziokwu. Ịkpọta onye Amerịka onye amụ na Amerịka even onye Igbo amụ na Amerịka na-anata ana Igbo ọ na-asụ Igbo ọkwefu na Igbo ara ya eye ọ na-aka ọ dị ebe onye Igbo na-asụ Oyibo onye na-eye eye because ọ bụ language a mụrụ ya na ya. So I'm proud of Yorubas. Why you cool like this? They are proud of their language. Fa na-asụ ya ebe ọbụla fa na-asụ ya ebe ọbụla fa chọrọ ịma na ị na-anụ ma ife na ebe na ị na-azụ jee chọbazie translator ọ na-aka o kwesịrị isi dị. Malay language country anọ na ya they are proud of their language. Fa chọrọ ịma ana m abata shop ka m goo ife na shop onye obodo ọ na-asụrụ m obodo ị na-agwa ya na ịre anụ ife ọ na-asụ ọ chọrọ ịma ọ bụ na ịre anụ ife ọ na-asụ ị pụọ na shop ya ọ chọrọ ịma ọkwụ n'obodo a onye obodo bata shop onye obodo ọ na-asụrụ gị obodo anọfọ na ịbụrụ onye obodo ọ chọrọ dị mma ọ na-asụrụ gị obodo a ọ chọrọ ịma na ị na-anụ ya. Ọ bụrụ na ị ejizi saịnụ mebeli asị ndị ogbu iwe saịnụ gbugharị asị ndị ogbu igoro ife ịre anụ ịwa ndị befa ya abịago ya ife
This is Anigo TV. Share this video. Even na-ekwu pure truth, ọ dị n'uche kwuo n'ọnụ.